Obeleze une wopani we on. Aga bazi afia. Ka bali afa ka we ba afa ka omuta ke si eme. Ka we solo ni fa na eme. Akodi aide kene Chineke odro fele. Ogwodo. Ka bu Shobet. You win here, you living for life. You win your living when you win your bet, Niger 1.5 million. Living bet. Una forgotten if I did Jadige. If on a member will go to their queer, go no phone no walk pass or Koja Agazin, no, why your qua? Here and I got one wire, 8 bands away at it. Here was Yanni, if I am not for say. Can you buy a need to you? Ono no ife okwu anọ ọkwa asị na nepa were ọkụ ihe ekwuzi nkịta ihe anya na-etu ihe ọma onye obi tie ị na-atụ egwu kwuonu ka ihe anya na-etu ihe obi tie onunu kwa nke a ngwanụ ka nkene ihe obi dị ya ya iya abịa kene ndị iyom onye ọbụla ya agwa ya afịa ikene ofu ka ihe eje mana ihe agakwa nwayọ enyi adị agakwa anyhow. Chief Mrs. Chika Atibo ọ na-ejezi nwayọ ọ na-ejezi ka okene ndị iyom n'ofu wee baa alụfa afịa dịka esi eme ya agwa ya afịa ikene Obidie. No, rinne. Ngwa. Iya mari ke. Iya. Enyi na-abịakwa. Obi ọzọ na ndụrụ. Iya mụ. Nnekwu ọzọ anyị sịrị gị nnọọ. Nọrị nne. Iya mụ omen. Nọrị nne. Ọzọ bụ eze. Anyị fụrụ unu na-asụ nnọọ. Iya mụ chimere m mma. Nọrị nne. Iya mpube chuzo. Professor, Narine. Also, what is it? I can alone. No. Professor, Narine. Iya, dia apa nak siapa? Dia kena iyo. Kaya jasa idawa, kaya suka. Enyi na-abịakwa o. Nwayọ, enyi na-eji nwayọ aga. Biko awọdụ unu ga-echegodu ka anyị mechaa nke a. Anyị wee banye na-agba nke abụọ. Ihe mobidie. Ndị gbatelu. Nwa bụ iyom ife nkiri, ekele. Ihe mobidie. Ka anyị nye nwa obele disturbance. Nke a wụ iyom obi ya, nke a wụ obi dị ya.
ka ndị nọ n'ilo ma ndị nọ ebe a bụ na ọ nwee ife dịzi iche na ọwa ozi onye fafu n'ọtụtụ bụ onye nọzi ebe a kịta n'ọtụtụ ọ Mrs. Chika ka ọ mana kịta ịyọm gịnị ịyọm onye ka ije gosi n'elu ọkwa obi dị ya ka okwu anyị fụkwa ọnịa dị ya ọnịa ome travel unufu die ọ nọ n'ụlọ ewo Obidia ga-anasị di ya ịtọ because we are in Omen. Obidia ga-anasị di ya ịtọ because we are in ka emezuoli enye maka nsogbu ọka ọ dị. Biko ọ bụla ekwuchila ụzọ pụọ n'ụzọ maka mmanwụ apịa ụtarị enwere ekpuchi ụzọ ilụba ya tiftu ebe a ọmụnwa awa agba ọ bụ enyi ọzọze nwa na ndịrị ndị ọba mezuola anyị iwu ichake ugwoghacha ọ bụ enyi Where goes the table? ọchagoghị n'ụkwụ kaa gị n'aka kaa gị n'onu obi dị echizigbo ada ụmụaka ọ bụrụ kọmantega m n'ofe ọgbọrụ ọ bụrụ kọmantega m n'ofe ọgbọrụ obi dị ya izuru oke ịchọghị ịchọ Nwunye ọba ihe m chere na-ebi eze ihe m ụda na ọcha ọka dị edegoli na ụmụle ya egoli ọma na ihe na-aga ogbodichakwa n'ụzọ mmanwụ azọpịa isi ọka dị ihe m Premier League ihe m omenala ihe m iru ezigbo anyị bụrụ nụ iya ma da zuwoke iya ma ochendo iya mube chukuzo iya mchine chendo iya ma chine melife aina keno ine iya ma kwasileza onya kunneme deje daluna Yes. Chief Lady Wokoye, you are moving to Buza. Is it okay?
ọmachi na-emelụ Amen.
Chief Business Shaker Atima, my brother, you welcome, sir. Minister Zulora, I follow Oba, Rijopo, Kabana Bata, Kababu Rupa, Biko, I am Punuza, Jano, Oba, Rijopo, Abata, I follow Bruno, I don't see him not in there. Ozakum, Akumajo Oba, Rijopo. Yes, I wish you the best. Kita Oba, the Japan of the Nero, yes, the Babueli of the Lucas wedding. I know Carono, the Fire. I'm a camper in a joke. I know Carono, and you're going all the way from Abaja, our partners in our Boketa. Ugoina Agora, Ekanabame, Esbo Mado, Jibego, Berakete, Aikanale, Dendalo, Antagani, all the way from Abaja, Ampromo, Obey is okay, Dendalo. I
Ọkọdị. Ịgba ike ka ịgba ike. Ịgba ike agbaji abatete anya nọ n'ọgbọ. Anyị na-ekele unu nwayọ bani. Apete. Onye ọbụla mmadụ. Ọgịnị nọ. Ezigbo mmadụ ịna anya ị ga-afụ na ndị ọga anyị jude ebi wee bịa ma jude ebi ajụrụ egbugbo ekechiri ọnụ anyị na-ekene unu nne duji ọgọ akụpịawalụgbọ anyị kelere unu ma jụrụ nne ya biko ka anyị nabatazịa ndị ọgọ ọbịa ozugbo ka anyị were aga n'iru ọkụ ọbụla ụzọ jikisi nwoke ya engineer, local engineer. Local engineer, Uncle Bruiser. Yes, thank you, sir. I appreciate it, dog, yeah. And I'm with you. Oba, am I in the by? Oba, am I in the by? Oh, no. Because we can Uruga Chalose, I don't know. Thank you. Uruga presentation. Yes. Uruga hand is over by Unity. Ọba, azị ka anyị kele n'ebe dị mma bịa eji were atakwa ụda ọ ya abalị unu ebe ọ dọgwa aba na-eme ka ndị ọzọ ebe ọ chịpụta ya anọchi mmaji n'elu ihe mụ obiri ya ọ na-anazi ụmụnne ya ịtọ ọchịzugbo ọ ya na-anazi ịtọ akwụkwọ na ichizuru a nakwa n'ịtọ dịka achụpụrụ n'ụlọ dị n'ala ịtọ ọbịaze nwa na mgbe ihe mụ eyi ejiri aka chọrọ ihe bụ